ndị nọ na ogige ebe a nọ na-agbaziri mmadụ ikpe akparamagwa ọma bụkwanụ nke oyibo na-akpọ correction center ka na ha hazi ka wee nwee ike ime ka ha bụrụ ndị nke ga na-akpa agwa ọma n'ihi na ọ na-abụ etinye ha ebe ahụ ha pụta ọ dịzị ka agwa ha ọkawanyelu njọ n'ihi nke a eguzobego otu akpọrọ Anambra State Chapter of Prison Fellowship Nigeria bụ ebe a ga-anọ wee nye ọzụzụ haziere ha ọtụtụ ihe dịgasị iche iche. Ndị a na-eje ọzụzụ abalị abụọ ka wee kwazuoro ha nke ha ga-eji wee na-alụ ọrụ n'ebe a. Kenechukwu Chukwudị n'ebe ahụ ma wetara anyị ozi ka iso Kenechukwu. Onye bụ onye isi oche nke otu Prison Fellowship Nigeria bụ Maazị Benson Iwagu onye ikpe kọwara na otu PFN bụ otu jikọrọ ụka dị iche iche nke mbọ ha na-agba bụ ịtọhata ndụ ndị nọ na nga site na ịgbasa okwu Chukwu n'ebe ha nọ iweta maka mgbanwe na ndụ ha. Onye bụ onye isi ngalaba Nigerian Correctional Service nke Anambra State bụ Maazị Joseph Usifo onye bịara mmemme ahụ nke emere n'Ọka n'okwu ya kwusiri ike na ịgbanwe ọnọdụ ndị nọ na nga do izu abụọ nke bụ nke a na-ahụ anya yana nke ime mmụọ nke o ji ohere ahụ kene ndụ otu PFN dịka ha si ejikọ aka ọnụ ịhụ na ewetara mgbanwe na ndụ ndụ nọ na nga. Onye bụ onye isi oche nke otu PFN bụ Maazị Michael Ade kwuru na iweta mgbanwe yanakwa ime ka ndị nọ na nga sokwara n'otu obodo ma ha nọcha ọnọdụ ha na nga site n'aka ndị so na otu ahụ bụ nnukwu ihe otu ahụ na-eme nke o kwukwara na inwe ego ha ji enye ndị otu ha ọzụzụ so na ihe na-eche otu ahụ aka mgba. Onye isi oche nke otu ahụ na Anambra bụ Apostle Peter Okoye lụtụrụ aka na ndụ ahọrọ dịka ndị si otu ahụ nke Anambra bụ ndụ emere nghọta ha na ahọ gara aga bụkwara ndụ na-enye ikike ibido ọrụ nke okwukwe na ọzụ ha nwetegoro site na aka ndụ zụrụ ha bụ nke ga-eweta ihe dị iche dịka ha si ewetere ndụ nọ na nga okwu Chukwu tinyekwere ọzụzụ inwe aka ọrụ na ilekọta ezinụlọ ha anya ndụ nọ na nga na-elita. Ọtụtụ ndị gụnyere Maazị Justin Nwachukwu yana Evangelist Ada Emecheta bụ ndị kwetere na ọzụzụ ahụ abụgoro ihe pụrụ iche bụkwara ihe ga-enyere ha aka na ịlụ ọrụ ha nweta mgbanwe na ndụ ndị nọ na nga site na ikwu okwu Chukwu yanakwa inyere ha aka iguzobe otu ahụ yana ọzụzụ dị iche iche site na nkọwa enyere ndị so n'otu ahụ yanakwa ihe ndị ọzọ bụ ihe gosipụtara na oge mmemme ahụ. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.